Yes. You see what you be in here? Where's you guys are? Raise your face up. Where can you go? Chom come madu tie gi. Hem choki kworo mezo kwa hapo ge. You see what you be? Nwa onye na obi nkita. Nwa Monday na obi nkita. Monday weekend. Ele compound unu na obi nkita. Ndi oko. Please, my fellow Biafrans, this message goes to our Igbo brothers and sisters, especially our Igbo youth. We know that country is not good. We know that country is hard, but that doesn't give you audacity to go and be stealing people's property. It is not making sense. It is not making sense. Instead of you to go and be stealing people's property, use that time to go and find job. So please share the video so that our brothers and sisters can be able to watch this particular video. Our Igbo youth need to work hard. We know that everywhere is hard, but this is what this our brother is passing through now. This is what is passing through in the hands of police officers. So my fellow Biafrans, my fellow Biafran youth, please do well to look something doing. Do well to look for job. Do well to look for something good to do. Don't steal somebody's property, because if these people catch you, they may kill you or they may send you to jail. Share this video if you like what I'm doing. One love. Yes. You see what you be in here? Where's you guys are? Raise your face up. Where can you go? Chom come madu tie gi. Hem choki kworo mezo kwa hapo ge. You see what you be? Nwa onye na obi nkita. Nwa Monday na obi nkita. Monday weekend. Ele compound unu na obi nkita. Ndi okoro obi nkita. Obi nkita arụ chukwu. Ele ihe gara ime ebe ahụ. Biko ngara Zinge ka ị gara ịka na ebe ye. Na Ututu ebe ye nọ na. Amaghị m afọ ebe a dị. Ihe awo chere mba hapụ ya no. Ọ gịnị kwanụ na ututu ebe ye. Amaghị m afọ ebe a dị. Na ututu high court. Ututu high court. Ugboro ole ka unu na-abịa ebe ahụ? Chere achọ m ka etie gị ihe, achọ m ka mmadụ metụ gị aka. Ugboro ole ka unu na-abịa ebe ahụ? Nke wee eziokwu dede ka m kwuru ka gosi me ihe a wee enyi nwoke ọchị dị ụtọ ka ọgwụ so yọsị m na that place ụkọt na emere ebe ọha abandon ọ na-agba okoro nga amakwa ya dị ụcha so yọsị m na emere ebe ọha abandon na nweghị ndị nwe ebe ọ na ihe ọwụ inwe ike ịchọrọ iwere ihe n'ebe ọ inwe ike iwere ihe. Okay, chi were ihe na court gị ga were ihe na court. N'iwe n'ebe ọha adịla abandon. Na ọ dịgo abandon. Na onye chọọ iwere ihe ya ga were. Okay, that means ihe ọ na-agabukwa ewe. Agabeghị m ebe ọ dị. Onye mezi aga chere. Ị chọrọ ịgwa m eziokwu ka ị chọọ ịgwa eziokwu? M gwara gị nke wee eziokwu chukwu n'iru mmadụ. Chidi ụtọ onye ebe ya? Onye ụtụtụ ebe a. Chidi ụtọ ngịnị? Chidi ụtọ Emmanuel. Onye nwe machine ahụ n'ochi? Chidi ụtọ. Gị na ele onye gbatara the machine? Gị nwa, what do you do for a living? Ị na-aga school. Ele ihe mekwana iji rigoro n'elu ebe ahụ kpawasị nke n'abalị? No, chere nụ ele ihe iji na-akpapụtasị nke a n'abalị a? Ka ihe a na-akpọ ihe a iji? Ihe aba iji gaa n'ututu high court ịkpa zing. High court ndị ahụ nọcha n'arụ zing ole ka ịkpalara dị? Onweghị nke ịkpara. Ihe ndị a niile unu na-ebupụta na ututu high court. Ele onye unu na-eresi dị tin? Mba. Enyi ya ngwa ozuola. Gwa m ka ewe eziokwu ihe a zing a na ele onye unu na-eresi ya? Dede nke wee eziokwu nkabere ịkpa na ele onye unu na-eresi dị zing? Ọ chịrị ụtọ nke wee eziokwu amaghị m. Ọ chịrị ụtọ gwara m na ebutecha na onye ụmụ machine ile ụmụ machine na-ebutecha ya na gịnị eme? N'oge ebuka ya. Ele ebe anyị ga-ejide Chidi ụtọ na? Ọ ka nọ mgbe anyị nọ n'ime ebe ọhụ. Ọ nọ n'ime go nọ n'elu ebe a na-akpa. Ewu onye kapịnta. Ndị high court ha duru gị ga-chenjere ha zing. Onweghị ihe duru gị buru ime abalị a na ihe a roughly 12 o'clock bịa ịkpa zing. Ị tara ayịrị wee ị ga-egocha ele school ebe ị na-aga? Asịta. What level are you? 100 level. Which department? Technical kind. You are a disgrace to technical hood. You want technical. What is your discipline at technical? Electrical electronics. My own department. Jesus, this boy, you were disgrace. Ụmụ Chukwu na watch anyị le anya. Ihe a na-awụ ihe somebody nwere obi. She all the way from obi nkịta Chukwu. Ha dị mmadụ abụọ. And we believe na ọ nwekwara ụmụ ututu ma esokwa ha. Bịa n'ututu. Ihe a ututu high court. Look at the way they vandalize this court. Le anya ihe a wee losing.
ị na-ahụ ya gị filuo ma zinc ọka na n'elu akapụchala zinc eji ere akpakara the whole zinc akapụchala ya watch ya ihe a na-awụ after 12 watch wa ihe a some minutes past 12 watch lee anya n'elu ebe a ihe a wụ ceiling hụla ya ị na-ahụzi eluigwe anya akapụchala the whole zinc kapụchala werecha ma ceiling fan everything nọ na this court emechala ya vandalize everything at least unu ga-anụ legodi watch out everything nọ here now everything n'ebe a ebe m kwesịrị ị na-ehi ụra n'abalị a ọrụ Chineke ekere ka sị na m agaghị ehi ụra n'ụlọ m ịwọchị akwa ahụ efukwa ihe mega ahụ ihe awụcha faịlụ ndị court ewela otu ha shi vandalize everywhere mmiri a na-amashi everything nọ n'ime high court nke awụ thunder protector lighting arrest the earth wire egbuchara ebe a ya wụ the earth wire egburuchala ya nke a waya webatara ọkụ ebe a na-akọtịshiala the wire from pole akọtịshiala ya ihe a wụ ime court room. Look at the way they vandalize all this place. Lee otu ha shi vandalize everywhere. Here we make court room. Ihe na-ewe anyị iwe ewu. Anyị jidekwa this type of people. Kpọrọkwa ha bịa court. The same court will set them free. Lee anya by this time. Ihe a wụ oche judge na-anọ. Ihe a wụ tutu high court. Ha vandalize echala everywhere. The judges here our fan the ceiling fan niile nọ na this place ewepụchala ya lee ya okay open it let us see what is inside. Okay. You see nke a with their phone power bank okay ọchịdụtọ nke a wụ akpa ọkada ya na okay it's good let go the watch don't worry ma goofu ndị ahụ okay na okay yes nye phone yeah acha phone Chidoto lekwa ya Chidoto ọ na-abịa na nke my wife I tell you this is my own handwriting Chidoto I know him very well I'm very well this is my okay. And that was a very big evidence. How for your boss? We will get him. Don't worry yourself. Bring all those things. Package it well. Yeah, ebe George na here we may room George. Ebe office George. Both wire. Selling fan niile no here. I vandalize a child everything. Le child. Ewepụtala no onwe single ceiling fan nọzi ebe a na onwe single ceiling fan nọzi here so by the grace of God onye ahụ ọhụrụ na video look at the whole room lecha ceiling fan niile everything even wire eji wire the place nye ya epuluchara wire from Pulucha wire. Tosha every single thing here. Everything. Later on for now, this picture here. Honorable Justice M.L. C.O.N. Chief Justice of Nigeria and the Chairman National Judicial Council. Tomorrow, the same judges, the same lawyers will just set them free. How only that tragedy for nothing. How back on now? Yeah, Chelu said the name vandalized. Tomorrow night, when they cancel down, I say, I put it to you. This guy did not do it. Yeah, we make out mirrors here now, mirrors everywhere. There. I cannot look to
I can on to high court to whereby I can. I'm Sioni Moimoi, Mr. Half-Leg Man, Tamurege Jigon, Elesekon Abo, Alpha. You know, say now you, they use, anytime we election they come, you go arrange boys, scatter vote, scatter ballot box, thief ballot box, beat, people will come vote for their own candidate. I call you don't tell you, say, this time around, you no go be like that, you. I swear to my God, this time around, aura for aura. If you believe, say, you be thug, we are thugger than you. If you smart, we are smarter than you. If you are street, we are streeter than you. Me say I be street, I get colo for head, and I know they take nonsense. Now me just decide to choose the right path. I don't want to follow when they do that on a nonsense thing. I know so many of those boys when they use, they do nonsense evil the way when they do. Many of them they prison. When they prison, many of them they there, and they talk your matter well. They talk on matter well for there well. In case you don't know. And let me tell you something. You know say you no get leg. You know say like this is the waka. You know say like this is the waka. You see this next coming election where they call. Let me tell you for free. Avoid stealing ballot box or you won't follow the rig election because you no go funny. When it starts, you no go feel run. Where every other people go run, leave you. You will be one leg man like this. They go beat you. You know say you no go feel run. Take point, join no deal. We go beat when you no go come for you. But this next coming election, if you try nonsense with us, this next coming election now aura for aura. We don't care to die or not to die again because we lost life every day. So we no life to protect anymore. As I say now our life go for this thing. For people to not to continue. For this 2027 election, we go put our life. Unless if people feel win, unless if people really win. He really win, now he go make and go. But you know win. He won't get election, you know go work. I swear to my God, you know go work. So MC Onimoimoy, Mr. Half-Leg Man, Tamurege Jigon, this video is for you. If you like send boys, all those who no concern me, I not supposed to send your papa. Ogu kill you, kill APC, Ogu kill Tinubu wife, Olu emi Tinubu, you know go better for you. Today dead bush there, you know send. Ogu kill Tinubu, kill president, kill MC Onimoimoy, and you know you stupid people. Therefore, doy, I make Sham Sodium, the apex predator, and the baddest guy on the planet. BGG, baddest guy. Stupid people.